Good morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I still remain your brother, Igbo Rants TV. When I'm in Ogamwa, go out on better. Hey, lad, there, make one for a joy. Because actually you could have man of carry about 10 minutes. Man of carry about 10 minutes. As a Monday, then I feel for the joy Jizani and Mayon and go as you know, Jesus quite there. Like the bad is very, as we were awake. Go as we go as we were away for our joy. Yadama be where Emmanuel elo why no e wogida awon mmadu buchi ada bi seri for the boy joy dey tipu kita o dey show ka agbo egbubiri odo la o elekata this one last ebekata last abu egade la parish oya ajo bishop chiro ya fada Yezo kana kwa gele kata ko ya se ekwu ogwu nnaase ko eje mejekwu kita ga juo si ya ka gba parise onye chief onye afana o de ekwu ogwu eri how bara that is agota bara ya uru fro o de ekwu kita ka kwa bido because ihe chọpụtara nke ikpeazụ abụna ndị America na this is for women dere gbubi ebe o si eri ifu ndị aje court ebe ahụ o si eri je report ya Oga for whatever joy can say anything now. That man can okay for all that this man name can worry. Now I become you before. I swear, when you will keep Igbo go for you. Go no you had a become a banana but number. Hey la Gavoya Abosede. I'll make it. Hey na Obuaya only be for what joy. Uru jere lo ebe woke body dey say erin dey jeba gbubie eh ko ono to say law obi say ko ha dey say US again hey la ewo ko video puta kita ye jigwe ku ya o ndiri na akpoba m na phone because onye syndicalist kpọrọ m say na mmara ka say eti ọrụ na ihe ndị fada nke na mana onye a na-agwa na achọ izu ike Fada ke ihe ba ke Paris ai kpọkwa sebe ebuka na mmụ aka biko nu akwụnụ m onye ahụ fada Nwebe joy akwụnụ m onye je no kpọ na phone ihe jikwa ekwu ihe na video ka mena na afụwa video m na video ka mma na-emekwa na agwa unu je no call on ya in order ka ari wu me video unu kpọ na phone ebudo ọnụ nke ka unu chọkwa sebe agụza ya ọgụ n'ụlọ ụka no problem unu sị na mpụ as lady no problem. But angel like no gift to take nyam kan na display maka amagoro m na no voice nja aga ihe ogu dị iche na nke ndozo yes eji mi emega am ko chim nyere m wekwe na arụ ọrụ ama m no dị iche ebe fada nwere ike ezito fada gụcha ihe ogu with my second o nwere ike lesson am go first reading you go second reading or na go second reading you go first reading ebe ọ na fada nwere ike ọ chọọ preach ọgụcha ozi ọma chọọ preach ego preach is gospel oburu ụzọ kpọgoro m sị m this guy gụrụ ihe ọgụ nke izi na olu ga amaka o gosi na nna Chineke ọrụ so ọgwa gụrụ ji gasị m gwara ba agụzi na maka ndị agụ fada okwu ụnụ mụkwa maazịkwenu nke ahụ Berry White ana m ekele Aliko Familola ana m ekele Ngo Nelson ana m ekele unu Violence Queen ndo ndike ana m ekele gwado fara Nwebe joy ya lakpuo because o gwe video forget I will make it post echi niile gwakwani ya lakpuo ya kwado ogwu ya lakpuo ama m ife na-ewe iwe one na-ebuka kwuru all virgin dewekwe true wurukwa virgin because I chọpụtara na mmadụ iwu virgin siri ike ka ezike ebuka si kwuo na all virgin na na enyocha anya ọwụrụ eziokwu because o sike ike mmadụ ewu virgin a na-ekwu gị ka ihe emegide zee so ọ na-adị ya surprise ka ihe a si eme so the thing na-adịrị izi ọ na-adị ya surprise ga ụdị ihe na-eme ihe ka this guy si wuru virgin opposite na
What type of human being is here? Owe okwu ya na-ege kita. Fada Nwebe Joy ewe nchọrọ ịjụ gị. Owe okwu ị na-ekwu kita. Owe okwu ikwuru tụrụ m n'anya. Ị sịrị na Ebuka na-asị ndị mmadụ mewe 100 days. 100 days fasting. Na ihe ọsọkwana mmadụ na ejiro fasting mana Chineke ejiro fasting na-agọzi mmadụ. Ndị ị na-ekwu ihe na-asị iwuzikwe fada dị. Na mmadụ ebe ị mana even brother Jerome anyị na-enọ na Nnewi ebe a. Brother Jerome chọọ inye gị ekpere taata iwu na ọ ga-etiriri ya fasting. Because mmadụ ịta ya na anụ ahụ ga-afụ na enweghị ihe na ya Chineke mee fasting and prayer. I swear to God that thing must happen. Ya ka nna anụ Fada Nwebe Joy na mgbede a kịta na-ege talk ọ na-asị Ebuka na-asị ndị mmadụ mee fasting. Onye gwara na esi na fasting and prayer enweta ahịa aka n'aka Chineke. Na-asị onye ọdọ hey Chineke nna biko ndị otu biko okwu ka m na-ekwe ya na-esi na m nyere ya ihe a no ma onye a na-emefezikwa emefe. Bishọp onye a nọ ọndụ ya ọnwụ nọ ka ihe a na-akpọ politician priest ka o shiri bishọp kọlụ onye a in order onye a na-apụ apụ ebe ka fara na-ekwu okwu otu a ka nkelekwe ndị na-ekele m ọma Cherish ana m ekele gị o Ala Igbo family ana m ekele gị Cosmas C King ana m ekele Violence ana m ekele gị o don't worry the police hospital will be lodged next month where Joy will be our hey Alex Ohado ana m ekele gị Charles Donatus ana m ekele unu Jereko ihe na-agwakwa unu na Fada Nwebe Joy nke ọ ka ya ekwu n'ihu ka nkụọ because obi adịghịzi ya mma o ịma na onye a na-arịa kịta ihe a gwere ya bezi n'obodo oyibo ụmụ nwaanyị ji repọt ya dị ka ị nara mmadụ ebe o si eri so onwe ife onwe ike ikwu kịta gaa detuo na ihe a mmụọ even self ọ ka ga-emecha bụ Ebuka ofe ihe na enwe ebe ọ fụrụ Ebuka ma ọ na ha na-Ebuka kpara something like this ma ọ na Ebuka o nwere ikwu isi self lee wagere Ebuka ha na Ebuka na anyị mgbe Ebuka onwe ihe onwe ike ikwu kịta because a napụrụ ya ebe o si eri nri ihe na-agwa unu bịa onye a dị bitali na onye a na-efegharịzi kịta ka agwọ egbubiri ọdụ ịmara agwọ ọnwụ na-egbubiri ọdụ onye ọ ga na-achọzi onye ọ ga-ata ọ na-achọ onye ọ na-ata kịta ebe a ka m fụchara Fada kwe mana ihe abụ ekwekwe ọ napụ m n'ogwe efere onye na-eme ọma napụ m n'ogwe ọma mmewu ya efere onye ọma mmewu ya ịnapụ mụnwa n'ogwe because of yawa ọ dị possible so kọlụ ọ na onye anyị na ọda ana m agwa ndị mmadụ mmadụ na-aka ibe ya otu akịta m nọ kịta o nwe ihe njikarị gị nwe ihe kụwa jikarị m Fada Nwebe Joy ihe ewutena gị na Ebuka wụ nnukwu onye amụma na ọ dịbara gboo go and rest and respect the priesthood gaa zuo ike kwado onwe gị ugwu afọ ka ị na-akpọ ka ị na-asị na Ebuka bụrụ onye ama na Ebuka enwedị ofu mkpụrụ ama dị na n'ahụ na ọ na-erisive ndị mmadụ na brọda Chigbo wụ onye ama anụ ka ị na-asị brọda Chigbo ihe iji eto brọda Chigbo ka ọ ghara ịkere gị stọdụ ihe iji eto brọda Chigbo ka brọda Chigbo ghara ikwu against gị maka onye ma na ị na-emefe na o nwere ike ikwu against gị echi iji eto brọda Chigbo lezeri brọda Chigbo ka ị sị na ọ ka Ebuka mana brọda Chigbo wụ ezigbo prọfet na Ebuka wụ fake prọfet lezeri ihe ị na-ekwu n'ọnụ gị priest ekpere onwe ya priest ji egbuwa isi kpụcha isi n'ọkpọwa isi anyị na-akpọwa ebe ahụ nke ahụ sokwu na anointing isi anyị ịkpọwara ebe ahụ sokwu na gift enye gị ka ihe priest na-akpọwara isi ka ihe iji kpọwa isi eme ndị na-akpọwa isi ọrụ ụmụ boys ndị na-akpọwa isi ọrụ yahoo isi gị tichara eticha itekwe kpọwa ya akpọwa ị na-akpọwazi ya n'ọnụ ga-ema ka ị na-akpọwa ya n'ọnụ gịnị ọ dịbara ihe anyị mgbe ahụ na-agba Ebuka onweghị unu ga-enweta na ya because ọ dịbara gboo iwe ọchị anyị olden days both in the Bible gaa wuo otu ihe niile Jizọs Kraịst ji wee rụọ ọrụ ihe nna anyị ji wee rụọ ọrụ wụ ndị prọfet ka o ji wee rụọ ọrụ o jikebe priest rụọ ọrụ ana m agwa unu na ọ bụla taa ka o bido ọ dịbara gboo ka ị na-ewu unu especially you ịdị bitad ọnwụ na ọdụ sọsọ mmadụ gị na-anụrụ ndị mmadụ confession n'ụlọ ụka okwu onye ahụ agbaghara with this bitterness dị gị n'obi ụdị mmadụ ma a ga-abịakwa nye confession n'aka gị
ịgba nọ epụ ego onye ọ na ihe mere with this attitude ị na-eplay Fara Nwebe Joy ụdị mmadụ ma ga-abịa ukwe confession n'aka ya izowuo ya ụdị mmadụ nwere ike bịa confession n'aka gị ma ị nọ Paris ya ya asịrị kwa ide ọtọ na sọpọtụ Ebuka Obi iji egwe Fada ndị ọzọ si ya na ihe mere Fada pụzie before chọpụta ihe na-emere ihe mere ekwuere ya n'ime moto pas ebe nna azụ ya nwanne darụ na ọ bụ osi igwe anụ ekele so ụdị mmadụ gị mmeje ukwe confession n'aka gị Fada Nwebe Joy ụdị mmadụ gị njedị confession n'aka gị wute otu anyị si adreesị gị na-asị gị wepụ aka na wepụ ka m gwa gị eziokwu gị bụ mmụọ nọte aka na ọgbọ ụmụ nwaanyị ga-abụ gị aja o ifere ya anyị na-eme you will regret it if you don't stop now. Inwe gị enemy but you don't know you are creating more enemy to yourself but you don't know. Ghana page you will see what people are telling you there. Gagoro watch ndị mmadụ na-agwa gị because of jealousy. Ọ dị otu ahụ mgbe ugbo soburu ugbo Jesus Christ wụ ndị ọ na-ejikere arụ ọrụ ndị prophet. Ị na-ewe iwe na ụmụ nwaanyị report gị because of mkparị ị na-enye ọga a report ọ gị so ga rest ịchọ jee ya Ebuka mgbaghara dị akpọpụkwara gị bọhol gị ọgbọ akwa jee ya Ebuka na imejọrọ Ebuka ejira maka na iwu prince den nke ọwụna ikwuru ya imejọrọ Ebuka gaa beg him ka ihe na-ewe gị iwe na Ebuka sị na ọ wụ virgin ọ na ọrụ virgin n'eziokwu ọ ya na-ewe gị iwe na Ebuka wụ virgin mebi na gụwe wụrọ biko ụmụ nwaanyị ajere kuchi ebe Fara Nwebe Joy iji eri ndị biko nwoke a ga-atakwa mmadụ biko datị nne oziokwu nke ọ ka ga-ekwu ga-adị mụ awọchị go eketa mara na the man dị bitad ifere ihe a napụrụ ya the man dị extra bitad showing that nke ọ ka ga-eme n'ọdịnihu ga-ebi mana anyị akwadogo pụta for you. Ihe nji ekwu ya maka ndị priest na-akpọ m na fon biko nụ ọnwụ n'ụlọ chọọ ka m ghara ikwuzi egen bụ ọ na ya gwa na ya lakpuo maka okwukwe m na-ekwuo ọka mma na m gwara unu ya ma ndị karizi mkpọrọ m ama m na unu na-awọchị nkịta ma onye isi ndị karizi mkpọrọ m ama m na ị na-awọchị m onwekweghị m emewu gwa na ya lakpuo amụma dịbara gboo Ebuka bụrụ onye isi gaa n'akwụkwọ nsọ ndị gburu ama n'akwụkwọ nsọ ndị ama ka nkụ o ruo n'oge nke Ebuka akwa ihe na-eme n'akwụkwọ nsọ na-emewo maka n'oge nke Jesus Christ anyị ma ndị sọpọtụ ga-akpụgbu n'obe. It is written. Mana obi ụtọ m wụ na ọsọ gị wụ dati onye a mere escape na ndị ọzọ esoro ga-eme ihe sọsọ gị. That is my joy. Ọnwụ na other priest so ga-eme ya kịta ọ na-ewute mana ọsọ gị nwa onwe ihe ọ na-agwa gị that ị na-agafe ụzọ enweghị obi gị na-agwa gị na ị na-agafe ụzọ. Anụ m ka ị na-akọ na ịnọkọta nnọọ ị na-gwagoro priest onye priest gwa ya ife a kwuru na Ebuka na-agwa ndị mmadụ mere ahụ ka eke nnụrụ kịta ya kwuru na ụmụ niile ndị na-agaza ya na m mụrụ na onwe nke ga-aba uru. Nna go ihe na-akọ n'ọnụ ị na-akọkọ akụkọ onye nọ ya na-akọ akụkọ onye na-apụzi apụ na onye na-ejeza ya na ụmụ ọnwụ na ọ ga-amụ na ọma bụ uru. Anyị na-ewechigakwara gị that course back. Yes, anyị na-ewechi ya gị back because ụmụ ụzọ ya niile ga-aba uru. Ịghọta na-agwa gị ụmụ ụzọ ya niile ga-aba uru. Anyị na-ewechigakwara gị that course back because n'ọnụ ka ejikọ ụwa ọnụ anyị jikwa anyị na-ekwuchikwa back. Onye nwere na-ejeza ya mụ succeed. Gagoro ka ọrụ Fada na ihe anyị na-akọtọrị na onye nwere na-eme fasting na Chineke si na fasting esef mmadụ. No, who told you that? A priest na-akọ ihe a ka ebe ijeziri apostles work gịnị ka ebe ijedere mee echichi ụkọchukwu gadị ka ebe ijedere adịmaghọta m ebe ijere m nke ga ọ na-ahụ na-ekiri okwu ị na-ekwu ihere onwe m na-eme m. Fada Nwebe Joy na-ekiri okwu ị na-ekwu ihere onwe m na-enwe m ama m na ị pụrụ na chen ihe mere ihe a ji ewute gị so much because of na ụmụ nwaanyị a ji report gị
ife ile na ebe anyị isi eri na-akụchie na ya ọmụmadụ mere gị ọrụ gị mere onwe gị ọ chịrị onwe na ụgbọ so n'ụgbọ erute ya. This is early. Ana m agwụgwọ gị lakpuo ọkwa na ịlakpuru anyị pụtakwa ka m na-ekwu kịta ahụ jọs am still petting ana m epeti okwu wee na-ayọkwa ndị niile sị m na m ekwutezi n'okwu ihe a na-ayọkwa na agwụkwa anyị ka ịlakpuo eji Chineke ayọ gị ekwu m that I will never insult priest mana onye ime onwe scapegoat ọwụrụ biko lakpuo kwado onwe gị ugwu hapụ Ebuka ihe Ebuka na chi ya kpara ka ọ bịara ime wọcha ndị amụma mgbe ochie ndị amụma enweghị priest eyuzuru Jizọs Kraịst eyuzuru ndị priest bụ n'ụlọ ukwu ka ha na-anọ na sanctuary n'aka ụka enwezie ndị amụma wụ ndị na-akụta mkpụrụ obi ndị na-apụ ndị na-eji nja ndị mmadụ enweta ife a chọrọ ndị na-ege akụta mkpụrụ obi ịghọtago so ọwụrụ ya na-ewute gị ewutezina gị Elijah awụrụ priest Elisha awụrụ priest Moses awụrụ priest John the Baptist na awụrụ priest yerila ndị ama so Jesus Christ debere otu a na-eyuzu ndị ama wee na-arụ ọrụ ọ chọrọ ịrụ ndị priest dịara onwe ha enwe ndị enwe ihe a na-ewetara unu iwe ọcha mgbe Jesus Christ gwọrọ mmadụ ite naanị onwe mgbe isi jekwuru ndị ama ihe gwara ha jekwuru ndị ụkọchukwu na aje n'ụlọ ụka jekwuru ndị ụkọchukwu ga-agwa ha na agwọ na ha ebe unu na-anọ n'ime chọọchị so ọrụ Ebuka na-arụ wụ ọrụ chi ha na chi ya kpara ọ ihe dịrị aka ọ ha wụ ndị na-atọghata mkpụrụ obi ndị na-eji nja ndị mmadụ ndị olu ha na-ada ụda ọ ha wụ ndị a na-akpọ ha na-eti mkpu n'ọzara ọ ha wụ ndị a na-eti mkpu n'ọzara mee n'ụzọ sepụrụ ụwa ka ọ kwụrụ ọtọ ọ ihe Ebuka na-arụ ụnụ wụzi ndị nọ na ụlọ nsọ nke Chukwu na onye bata ụnụ bugharịara Blessed Sacrament onwere onwe ya ndị otu Ebuka wụ ndị akwụ ha n'ozugbo ndị akwụ ha bụrụ ya na akwụ n'ọnụ Chineke guide ya ome ka o su egwu. Why are you people fighting him? Only you. Ị na-aga eto ịnọkịta ikwu ikwere ka afọ ya ebemọsọ si ya na ebemọsọ wee ezigbo fada nke ka ebemọsọ ghara fight gị. All your strategies we know it. Mana ebemọsọ anyị na-akpọ ezigbo fada nọkwa ebe ọ nọ gwa ndị fada ndị ọzọ onwe na-erosonata abụọ ya na-akpọ Ebuka Obi iro ya erosasị n'iro na onye ahụ onye nke Chineke na onye ahụ John the Baptist of our time ka ọ na-ịnụrụ ya ịnụ mgbe ekwuru ya ka ọ na-ịnụ mgbe o kwuru ya. Ihe nnachi ikwu adịghị ọzọ because achọrọ ijefo ndị nke m na-eme m ya before m mechie today abịa m ebe a ka m bịa nọtebe aka nọọ ka m gwa unu na mmụọ te na nwoke m aka ga-ekwubiri ibu because egbubiri ya ọdụ ọ dị ka agwọ egbubiri ọdụ ezigbo ọnụma na-esu ya maka rịpọtụ ụmụ nwaanyị a rịpọtụrụ ya ezigbo ọnụma na-esu ya. So na-asị gị Fada Nwebe Joy lakpuo ịkpọ m jee yọta Ebuka sị m na sị gwa Ebuka na ya gbaghara gị na ihe i mere because imejọrọ ya ikwujọrọ ya ihe na-emezi ihe akịta maka odugo anya na everything na condemn ugo ihe na-emezi kịta ihe ọnwụ na ọpụta ya pụtazie maka ịma na ịgbaga ebe eusi efu ihe na-emezi ihe akịta wee ebe ọnwụ na ọpụta ya pụta mana Ebuka ka ga-agbaghara gị kpọọ mmadụ ọ dị ka ọ dị ịkpọkwọbụsị ji eyo ya beg him you forgive you maka ihe a na-eme kịta agbazikwa aka ife ọ dị sisi na-eme ọgbazi aka nna ife gwara ya ife gwara ya ịghọtara ọ ka sị ka m gwa gị n'ụbọchị nke taata enweghị ọzọ m bịara egwu mana ama m na iwe na-ewe gị maka agwa ewepụrụ gị ebe ị na-ejebe na US na dị kwuru ya openly ijize maka na ekwuru ya openly na-ekezi onwe gị mmụọ na mmụọ na-ekezi onwe gị mmụọ na mmụọ ebe ị nọketere nọ ana m watch video gị kịta ebe ị sịrị na-enwe ihe ka afọ ya ihe mmadụ ime fasting na-ewetara ya onye nọ ị na-ekwu ebe ị mara fasting soro ofu ihe mmadụ ji aṅụchi onwe ya. I am a living testimony
nwoke tara afọ before Chineke pass na boy. I'm a living testimony. I'm a mgbenu guy alba akori na akọ gba 6 to 3 if nwoke ade ka Aiza ka ị na-asị m na onye na-ebu ọ na-ama enweta ọ gị na-atụ ụga atụza ndị mmadụ ụga because na iyi akwa white. Stop deceiving people maka na iyi akwa white. Iyi asakwa ihe anyị ejikwa ekpe gị ikpe mbọsị ikpeazụ. Ị na-asị ndị mmadụ na-enweghị uru a ga-erite na a na-eme 100 days fasting. Who told you that? Mụ enwego na mawu priest ịma na ana m anụgoro ozi ọma ugboro ma ole amagoro m na ebupụ ọnụ na ekpere na-ebupụ ọtụtụ ihe n'ezinụlọ. Ọ na-ebupụ ma ọnwụ ike. Onwe onye liri na ọnwụ ike na-abịa na village na family ya uti data ebupụ ọnụ na ekpere ihe dị iche ga-adịrị data ga-stop. Onwe onye a na-apị bọtịn na mmụọ ị ga-anọ na mmụọ ihe ekwu na ihe anyị emezi ya. Ụfọdụ ndị eji na mmụọ ma ndị a na-aṅụ Igbo ma ndị a na-eje agba mkpụrụ mmiri ma ndị a na-agba na ijabet. Ụfọdụ ka etiri ihe adat na ama bụ uru na ego ọra batara aka wee ebe ọ gara aga. Ute ekpere na abụmọnụ ọ na-akwụsị ụmụ ihe a. Ọ mụ ga-agwa gị brọda jụrụ ma anyị na-ene ebe a onwe ka onye ga-ekpere kịta ute ata eti ya ebumọnụ because ama na Jesus Christ how many days? 40 days and 40 nights. And make the talk God and make a preaching gị na mgbede a. That is tribal say akwa ndị asọrọ ndị echiri echi because of jealousy. Because of jealousy wee na-atọ ọnụgharị okwu Chineke na-akpọdozi isi n'ala because na ihe ejiri onye a. Emechakwa ihe niile anyị kwuru ịyayọ mgbaghara. Anụkwa m nke i kwuru na ndị niile na-eje adoration na-eze Zion na ụmụ ha niile ama bụ uru a priest. Legoro ihe ị na-ekwu. So enwebụ onye nwere ike ịkọlụ gị n'ọda. Legoro ihe ị na-ekwu n'ọnụ a priest. Ndị anyị na-elejere anya kai ihere emegbuo m. Ndị anyị na-elejere anya because na ifili na onye a na ihe na-elike ihe onye a ijiri eziokwu Chineke kpọdo isi n'ala. Anyị wụ ụmụ nwaanyị kwupụrụ gị ọnụ n'ara. Anyị wụ ụmụ nwaanyị je report gị na US iji emezi pụta na net ịkpọdo ukwu si n'ala because na ị chọrọ ikwugide Ebuka na o mere gịnị na ọ gwa gị na ọ bụ virgin ọ nọrọ virgin n'eziokwu ka isi na ị ga-epuruvuru ya ka isi na ị ga-epuruvuru anyị na Ebuka bụ virgin enweghị ipuruvu rada ije wuo onwe gị n'ala ba ịzụkwasị ụkwụ n'ala na-aṅụ iyi ka ndị omenala igbuo na anyị ịwụọ na anyị n'ala mana ihe o ji ewutecha m na kịta wụ ihe emetara n'isi ya. Ije yipụ akpụ ụkwụ gị eprisi yipụ akpụ ụkwụ ya na-aṅụ iyi ka ndị omenala ka i mere nke a n'ihu ndị mmadụ enweghị ma ka ihe eme n'azụ gị obi kara gị iyipụ akpụ ụkwụ asị eprisi na-aṅụ iyi ọkwa na Ebuka wụ nke a eprisi ihe mana adịghị eme makwa ewu priest ịṅụ iyi gbakpụ akpụ ụkwụ n'ala zọta ụkwụ n'ala asị pagan. Nna anyị chegharịa ma chigharịa okwu ka nna agwa gị chegharịa ma chigharịa ime ga ihere too much biko ana m ekele onye ọnwụ na because o nwebe ebe m chọrọ ịga wee gwuo na ihe m chọrọ ebe ikwu obe atata ka m gwuo na fada nwede joy na pen dị ya n'ahụ kịta ifu pen dị ya n'ahụ dị so much so na nke ọ ka ga-ekwu ka dị mmụọ mana ihe anyị na nkwa anyị na-ekwezi ahụ dị mmụọ ọ na-ekwu ka anyị apụtakwa ihe anyị chọrọ egwe ya pụtakwuo ya wepụtakwu ọkpa egwu ihe ụmụ nwaanyị jere nke a wutere ya so much ifere ihe eji report ya na US ụmụ nwaanyị nọ kpọrọ mechie ebe o si eri nri that one pen ya mana o pen ya too much o gbupụta onwe ya ema na aka awụọna ịghọtago ịma na aka awụọna so emezina ndị priest ihere since nji wụrụ ụmụaka ruo taa this my age afụbe m priest gbapụrụ akpụ ụkwụ nwụọ iyi ka isi ṅụọ iyi never. Then pope nọ na watch ya pope ịnọ ndị ya ọgụgụrụ na ichiri fada ndị a na-adị anọ under parish priest bụ ndị adị anọ under church
no dị ndị a na-adị anọwara onwe ha na-eme ọnwụ dọkịta ha je rụọ ma onwe nkụzi afọ ha je rụọ ọgụgụ nọ nke akụrụ ka ị na-arụ ọnụ na-enwere pope ọnụ na-enwe bishop amin unu nwere bishop let your bishop caution you let your bishop call you back na ị na-emezi ngafe ihere na-emekwara nwanne onye ara ihere na-eme nwanne onye ara this is too much ihe ebukasị a na-ede sorry na ihe ị na-eme ndị akịta ese blọk ka na ibe ha ka nwekwara ike imere gị ebere echi niile because na ọ nọmatịrị ka ha mere mgbe a nọ na idis kparịa my father mena ga na-akọkwa mgbe a nọ na idis kparịa onye fili na onye nke m mena ga ka na-akọkwa ka isi akọ it's not possible so ekwugbo onye chọrọ na ọ gị chọrọ okwu ebuka this ebuka that ebuka this no proof no onwe nke ikwupụta wuru onwe nke iprove na ihe agwa anyị ka ebuka esi wuru virgin na ihe awa kezi ị gwara anyị atlas onwe onye kpọpụtara sị na onye awụ onye ebuka this virgin ị na-ekwu ebe niile na-agba woro ndị otu ndị pegas na-asị yes nwoke a ji sekuriti ebuka atlas ihe ijere eme ije kpari onwe gị ba ịgbapụ agba ụkwụ nwụọ iyi ka ndị pegas biko ihe nna ayọ gị nwoke ịlagbuo kịta ka gwagbuo maka ama m na ịdị bitad dị ka ga-ekwu mụọ mana advice mmụọ wee bido na-enye gị ụka gị ịlagbuo maka dị mmụọ ị na-ebupụta before ị na-ekwu ya dị mmụọ ka ị na-ebupụta onwe gị nna m sọ ọ na-awụ oke mmụọ n'ọtọ aka n'ọgbọ ụmụ nwaanyị abụọ ya aja oke mmụọ n'ọtọ aka n'ọgbọ ụmụ nwaanyị abụọ ya aja aka sị ka m gwa gị kịta ọka dị tu eli lakpuo gị na chi gị kpaa nkata jụọ chi gị ma ọkọọla ka ọ kpọrọ gị ka ị na-eme I know you ebe 5 years ago ka ị si emere onwe gị ihe gị ịpụtazie kịta filio na ọka itrend ya onye na-achị trend wuchi onye karịrị ya ịma na-azụ ka ọ ghara ịchọ itrend ya wuchi ndị obere maka azụ ọnwụ na bụrụ n'uche ka olu azụ ibe ya ndị ọ ga-ebido wụ na ndị ụmụaka ọma ejekwu nnukwu azụ ibe ya ọka o jekwu nnukwu azụ ibe ya azụ anyụọ ya anya if you want to trend ibido na ndị obere na onye chọrọ iji wee trend wụ ndị jegoro fa ndị ụwa niile na-anụ ụlọ sị ma trend wuti ndị a ndị ga-eji trend wụ obere mmọnwụ maka ebuka wụ nnukwu mmụọ ka ọ ijere a na mmụọ ọzọ ada agba n'ụzọ enweghị anya n'ịdị ịgwa gị agwa ebuka obi wụ ijere ha na mmụọ ọzọ ada agba ọ gbachaa ndị ọzọ gbawa mana ife ile nọ ya ka ị ga-eji wee gba ịmanụ n'ala ka ị gara enweta onwe gị peji gị agba m ka isi grow bụ peji gị bifo ma kịta gaa lee peji gị adamejigo only because ị na-achọ igbo ebuka mgbe jee gwachigoro peji gị cheke ma peji gị otu ọ dị last 5 years last 2 years last 3 years ma otu ahụ ka ọ dị kịta you have destroyed your page. Nobody can eat his cake and have it again. So whatever you are doing now is damage control. Because I gwara gị before mgbe i gwuburu nke izi ka asị gị lagbuo na ihe a ga-ebutere gị ọnụna tem i continue o ruo nke Elijah Enugu bịa kwuo ibuligwe maka ọ kpọrọ gị afa ifile na ọmụ ịkwara na gị ọkụ ịmapụta Ebuka Obi ọsọ Ebuka Obi wụ priest ịfụrụ ọsọ Ebuka Obi wụ onye amụ ịfụrụ onwe onye amụ ọzọ ịfụrụ sọsọ daman ndị ama nọ na Naịjirịa ọka nkụ ọwụrụ sọ Ebuka Obi nnọọ ka ịfụrụ onwezi onye ọzọ ịfụrụ onwezi ndị ọzọ ị ga-eji wee shine ebe a ka nke a chokuru gị o chi gị ebe a gbaa agbọ mba lụọ elo mba nna ọ ga-Ebuka Obi wee edaize nke a ka a na-akpọ anụ gbara ngịrịngịrị nna m ụsọ ọta anụta ogwu m agara ọtadebe ọta anụta ogwu m agara ọtadebe Ebuka Obi dị ka ogwu m agara n'ebe nọ ụmụnne biko ka nje sotụrụ ndị na-ebele m ife bọọlụ ka mgbe ma nke nnebe biko nu onye gbafara m Joy si ya na ịwachi okwu niile m na-ekwu ebe a enwe onye ọ ga-ahụ kịta enwezi wọs mma na-eyuziri ya gbana
anyị niile nwere ofu post ka anyị na-agba bọọlụ sọsọ ya ka m ji atụpụtara gị asị ndụmọdụ ana m atụpụtara gị asị ndụmọdụ maka ofu chukwu ka anyị na-ekpere ana m awọ ndakwa ofu chukwu anyị na-ekpere unu na-emezi ya na-asị ma chi nke ọrụ na-akpọ dị iche na chi nke Ebuka Obi na-akpọ agwa ofu chi ahụ then nwaanyị ka ihe anyị na-agbaziri onwe anyị mgba ka ezi anyị na-agbara onwe anyị mgba mmemme nke gị ka isi mụta hapụ Ebuka ka ọ na-eme nke ya hapụ Ebuka ka ọ na-eme nke ya okwu ikwu na mgbede a chọrọ ọ daizi ya ka m lechara wee mee video because I don't used to onye ọbụla mana adị m abata enwena m efe for live video onye ahụ before m mee live video lesi nwe ihe na-epe nzi ntu o nwee nke ngichara kịta ahụ na-ewute m ị na-abụ ndị mmadụ ọnụ na-abụ ndị na-ejesa ya n'ọnụ ọgụngụ ka ọ dị mmanụ ahụ etere gị ị na-emezi ka ndị mmadụ na-eche na mmanụ nri no red oil ihe a na-ete unu holy oil mana mmanụ ahụ etere gị na-eme ka nke gị ọwụzi mmanụ eji eri nri ị na-abụ ndị niile na-eche ebe a na-azụrụ onwe ha n'ọdọreshọn na-abụghị ọnụ na ụmụ ha bara uru a priest ịkpọrọ onwe gị maka Chike Ọkpara nwe egwu ọkụrụ na-asị na gị chekwu onwe gị ma nke nwa na-asị na akpọrọ gị n'eziokwu maka na onwe ndị ji aka wee kpọọ onwe ha onwe ndị Chukwu kpọrọ nwe ndị ji aka wee kpọrọ onwe chekwe m isoro ndị ji aka wee kpọọ onwe ha Nwebe Joy chekwe m isoro ndị ji aka wee kpọọ onwe ha maka ife nna afụzi n'ime gị kịta abụrụzi ife ọ bụrụ ife nna afụ n'ime gị mgbe m 5 years ago ya gwara mmụọ bara Sọl n'ime maka echeta mgbe a gwara Daniel ka ọ gịnị ya ga-apụta Sọl mmanụ na onye nke Chineke techa Sọl mmanụ o ruo ikpeazụ Sọl kwụrụ ọtọ gha na-achụgharị David ka o gbuo ya gwara dị na mmụọ baa gị ime yọọ Chineke ka mmụọ baa gị n'ime ka ọ pụọ maka ọnwụ na ọ pụrụ o nwere ike itigwu uru mmụọ ị ga-eme ikwuo ime owu gị implicate maka ọnwụ na ọ pụrụ o nwere ike iti gị na mmụọ ọ ga-awụ oti gị ime owu gị implicate Reverend Father nwere ka ha si ekwu okwu de ha na-ezo oh God agwa nke nsọ aka ọrụ nke nsọ aka kwa they don't talk anyhow hapụ Ebuka ka o zoro gị ike or else ị ga-eme onwe gị implicate ka ị ga-eme imecha n'ụwa i regret even emecha ị ga-aga save video m ahụ maka emecha ị ga-asị na ebudo onwe ihe o kwuru mana ọnwụ na m makwara n'ụlọ ya okwu ọgụ ụfọdụ ndị nọkịta na-ekiri gị otu ọgụ ụfọdụ si ekiri gị ka ị repụtacha otu amaghịzi ịchọ inye gị ịkparị gị because of the priest makara ebe m bilọngụrụ maka alaeze a na-emegide ibe ya otu a ka onye ụra si wee wudo gị anya na-ekiri gị ka ị pụtacha ka a wee pụta gwa gị okwu a chọrọ ịgwa gị enwe onye nke chọrọ ime vidio ọ chọrọ imesi ya no na onye ahụ priest na anyị ga-eji nwanyị na-eso ya enwe ndị na-ede ka ị pụtacha tụọ ka gị mana ole anyị gwuru were ole ala kpuo ka ugwu wee dịrị gị oke o nwere onye na-ekwu ebe a kịta foshop ite ọ sị na ọ fụrụ mpe ya na Nigeria Republic na ọ ga-agwa mpe ya biko gwe ka mpe ya kọlụ mpe ya kpọọ ya ọ ga-anụ biko gwa mpe ya biko ọzọ nwere ike nwoke mmadụ ọ da-abata ọma ife a na-akọ na Facebook o nwere ka ọgata ife nwa ya na-agabiga ọgata ife nwa ya na-eme kpọọ ya ka ọnwa ma ọ ga-akpọ ya ka ọ kọlụ ebe ọ na ndị bishọp ya achọzi ikwu okwu ka mpe ya gwa ya mpe ya ga-eme ọ ga-anụ nke mpe ya kwuru bikonu ọ na-akwara nke pụọ otu a nke gbafuo like this ọkwanụ ihe ka a ga-ekwugide wee chịkọlọta maka nke a na-apụzi so aka nsị ka m kwuo n'ụbọchị nketa ka m wee nwee ike ga ebe nna gụnụ mana adị m anọkewe life biko onye ma onye ọkpọọ ya lakpuo ya ekwuzina because many people nọ na-eche ka agwọ ya okwu ada agwọ ya okwu ahụ ọ ga-anọ na mwute maka ya onye tere ute ka ọwa that's why na-ekwu okwu nwe ka m si ekwu okwu ka ọ ghara isi na mkpado onye tere ute ma ya chekukwe ihe nna agwa ya chekukwe m ha ude ahụ etere ya ma ozugbo ude ahụ etere ya ka nke a ozu ude ezi aghọta m Chike Ọkpara sị na onwe ndị akpọrọ nwe ndị kpọrọ onwe ha
ya jukọ onwe m usoro ndị kpọrọ onwe ha agwagasị ka gworo ụbọchị nke taata biko aka nwannu na Igbo TV onye amị na ụga mma abịa ka ngapụ unu ana m asị ka obido gwegozi onye ọwụrụ n'ụbọchị nke taata anya niile na-awụ ọchị m ana m asị na ọ ga-adịrị anyị niile mma nke ọnwụ na ị na-eme kwụba aka ọtọ na ọ ga-agaziri gị enwe nwantịrị m na-agwa ndị mmadụ ife ọbụla ịfụ na-aga waya waya tata nwere ike o ruo echi speed ya ịghọtago ebe ọ nwere ịnọ na-ayọchi gị na ọ ga-agọzi gị ọgụ na o ji waya waya aga na ndị nwantịrị ị ga-eme tata wụ nke ọnwụ na ị nwere ya jụ gị afọ ịghọta na-ekwu ma obi kuba na ara anyị na-afụ na onye a ji ego ị na-eme ya adịmanya na-eme ya adịmanya ozi gị problem ya ịgbalaga ịma na nkechi gị nye gị na o nyere gị ọfụma na ndị anyị na-ekwu ha dị erikarị epleti ndị anyị na-eri n'ụtụ nwere ike nke ha na-eri na-epe mpe karịa nke gị na-ebu ibu so ebe ọnwụ na ị nọ ma na Chineke gọziri gị nwọsara ike dị ije hospital fụ ndị nọ n'ọrịa fụ ndị agụrụ na-agụ mana Chineke mere gị na-eri 3 square meal a day. It's a big blessing. Otu anọ kịta I can never complain. No, why must I complain? Na m arụta 44 degree ibe m na-arụ. Why must I complain? Ihe mara ọnụ ụwa ka o biri ka ị na-egburu onwe gị n'ọlụ ịrụta nke ahụ ịma na ọhụrụ ị gara ịlakpuo ha ya 78 onye ọ na-jerekwe ihe a na-eche ka iwe ọrụ ọma ịrụrụ mgbe ị dị ndụ onye ka a na-agbakọ ka m na-ekwu ka m na-enyekwe advice maka enwe ndị na nke a sisi mkpere ekpere nke ọga ndụ ịdị taa wuchara ike wee is a blessing to you ịchọ ịma ihe m na-ekwu ndị gbadata mma agbọ gị wee je na new site teaching hospital ka enwe nke m na-eti ebe ị nọrọ na edisi ma gbada ewe ndị gị na-anọ na-efu efu onwe nke m na-etikọrọ egwu the day maka anyị release my first music egwu m nkụrụ na 2011 the boy kụkwara egwu na 2011 mana afọrọ nye na tichin mgbe m ga-atichin ọ na-eme obimo ama m ihe na-eme ama m ụdị atachịrị ya ebe a ka m nọ si Chineke amadị m na ọ na ya dị na-atara anụ na-aṅụrụ mmanya ama m na onye mụ na ekụkọrọ egwu arụchara m na studio nọ n'egwu ka ọ rụrụ nke ya the same year 2011 my first music a na-akpọ Possible God onye ka m fụ na tichin mbọsị all last month osote a akakasị enyi akara n'obi ọ na-eti obimo nsi ọgịnị si ọgịnị ọsọ m na-akwasị isi amịrị mosi ka ọ na ebe a gị ka m eme nwere na njinye mana ị marọ na arụ ike ịdị tata nwere it's a grace to you, a big grace. So anyị na-enye Chineke ekele n'ebe ọ na anyị fụrụ onwe anyị because ọ na-awụ mmadụ jụọ m mụ awụ onye believe na first ọgaranya mmadụ na-agba aba n'ụwa wara ike. First ọgaranya ịchọ ịgụ ọgaranya ị nwere n'ụwa, ịchọ ịgụ ihe niile ị nwere, first na ị ga-agụ as ọgaranya ịbara n'ụwa wara ike ịgụ ya before ịgụba ihe ndị ọzọ. Yes, so ana m ekele onye ọnụ n'ụbọchị kata na asị na ọ ga-adịrị anyị mma. Anya niile na-awụ ọchị m ọ ga-adịrị ụnụ mma. Echi niile anyị ga-apụ anya anyị na-asị na anyị ga-azụta ife dị mma. Ife ọnwụna nwunye ndị iro na-echere anyị n'ụzọ ka o mee anyị na-asị na ọ ga-eme ha n'aha Jizọs. Ọnụ ọnwụ na ndị iro anyị bụrụ anyị wọnsọ anyị ma na aka anyị dị ọcha na-abụghị ọnụ na nzuzo. Anyị na-ekwubi okwu na ọnụ ọnwụ na ha bụrụ anyị ga-echi ya na okpukpu iri n'aha Jizọs. Ana m asị na ọ ga-adịrị anyị mma. Anyị gbuo n'ihu anyị egbute, anyị gbuo n'azụ anyị egbute, anyị gbuo n'aka nna anyị egbute, anyị gbuo n'aka ekpe anyị egbute. Ana m asị na ife ọbụla anyị yọrọ Chineke bụ ihe ọma na ọ ga-eme na ndụ anyị n'aha Jizọs. Ana m asị na ọ ga-adịrị onye ọbụla mma. This night anyị ga-arahụ n'udo na matatakwa n'udo. Ife ama eme anyị maka onwe ndị na-eme asị na nrọ arụrọ nrọ jewara before you know it asị na ha nwụọna, mana anyị ga-arọ nrọ, anyị rọcha nrọ anyị titekwa n'ụtụ ma kelee Chineke. Echi niile Mọnde maka ndị na-azụ anyị, maka anyị nwa osita ahụtụ ma echi niile ebe onye nọ wee na-ekiri ma ihe eje n'udo. Ego ị na-azụta bụ before ana m ekwu na ihe azụta ya this time. Ife ọwụna wụ ife mgbochi ọwụna na-anọchiri gị ka m na-ekwubi okwu na aka nna asị na munye mgbochi ahụ ga-apụ ịmafụzi ya again n'aha Jizọs. Amen. Ana m asị na ọ adịrị gị mma. Ọ mụnwa na-ekwu ya, Igbo TV, maka okwu ọnwụ na m kwuchara otu ahụ kwure ka ọ ya adị ọka onye ọnwa nwere ife o ji bịa ụwa. Ana m asị ka ọ dịrị anyị mma n'agbasị nke taata. Ana m asị ka anyị rọhụ ma tete n'udo na-enweghị nsogbu ọbụla n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nwa ka emesịa daalụ n'o ndị nke m Nwela Nwela onye oyibo ana m ekele
Chinonyelum Adan Vekele Kapo Lafa. Makande forever and the Bafo for Makarma Chazipuna can settle Makam no Jena. Chinonyelum Adane, Esbo mother, and make a Ginella, Esbo mother, and make a leggy. Rosemary, Chukwe Meka, and make a leggy, and Masana, dry needle. Again, Ayomide, and Masona Abale. You go Kendi Chakabora Fanabalia. Sendi Chakabwa Fanabara, Suibo. There's something, women. If you are hearing me, say amen. If you say amen, whatever you need in life will come to pass. In the name of Jesus Christ, amen. Rosemary Chukwuka Louis. Oga Balegi, oh. Rosemary Chukwuka Louis, Oga Balegi. NK Zion. Ezbo Mado. Oya Balegi, oh. Ezbo Mado. Chioma Chukwuka. Oya Balegi. Osi well done, able done. Oya Drege Mwa. Rosemary Chukwuka. Oya Balegi. Whatever you need in life, God will do it for you in the name of Jesus Christ. In the name of Jesus Christ. Chioma Chukwuka osiri otu anyị sikwu ya ka o si ga-eme. Arinze Edochie preacher osi preacher. Arinze Edochie, shall be well with you, okay? I'm about to go now, so I will greet you people as in the game. Kapoka soon hafa. Angel Okafor, it shall be well with you. Onyenkem, Oya Balegi, Yatago. I've got no words in the Netherlands, so I'll be going now. I get me one of things. Obumneke Josephine, Umoji, Ozo Uru, Oya Balegi, oh, and my second line in Chamma. Nah, Jesus Christ is going why. Amen. Dalu wande mwadu Nwela Odo Igbo. Nwela bye. Kema boy abokita. By spiritual PA. That's very chiku kadalo. You by spiritual PA. Ala keka waworo ifa siga ala keka. Wakeme si ano. Oya den. Don Smith, MMO, Oya den oh. Yagazie. Florence Ebere, Nwebe. God bless you, everyone, and you too. You could need some Yamis and Kigana Jesus, Amen. And when I walk, who I just wake up for change better. Because of Guadaro, Kebasian. Bye bye. See you next time. I don't know.